dị n'obodo anyị emepeela. Ụtụtụ ọmụmụ ụzọ pụta ọ na-ehisa ụra ọrụgode nwaanyị na-erute ime ohielu ụdị ụra
Okachi. No. Ịgbalịala. Mana ọ ga-asọkarịcha m ma ọ bụrụ na i buru ihe i butere m bugara ya nne gị na nwanne m nwaanyị ka ha buru. Nne m biko, eji m afọ Chineke na-arịọ gị, ọ bụrụ tata ka ị matara onye mbụ, ihe niile nke ọma kọrọ gị abụrụ eziokwu. Biko nwụrụ m otu bụbo m na mbụ, biko nne m. Ma ihe nke ọma na-akọ owu eziokwu ma ọ wụghị eziokwu ọ gbasaa m ma ọ wụ eziokwu ma ọ wụ asị otu ọbụla o siri dị na-akparị ọwụkwụ na-akpa nke m. Achọghị m ịma ọwụkwụ na-akpa m. Azakwana anya nke biko achọ m biko ozugbo ka mgbe ị bịara ebe a ahapụgo gị ikugbo chere biko bụrụ ngwongwo gị pụọ ebe a biko. Nke ọma, mụnwa bụ Ụkachi, obi gị bụ onye a, mụnwa bụ onye a. Nke ọma, otu aka ụmụ nwaanyị dị, otu aka ụnụ dị, ichefuo ọnọdụ nna gị n'obodo a. Superdrug ka m bịa naba, isi na m naba ka m bịa naba, mana elefuna na tata wụ emume udo nke obodo a. Ya anụgo nye ogologo akwụkwọ biko sebe afọ biko na wazịa.
nabata. Abụ m ndị a ma hapụzi ya gbawazi ọsọ. Ị hapụzi ite m kama ị ga-agwa m na ị pụọla ebe ahụ kụwasị ite m ị bịa ebe ala akọrọ m akụkọ mpeperi nrọ na-asịkwa nrọ asị mana ijire ịma na ite ahụ ka dị jekwa kịta jee butere m ya jewe ozugbo jee butere m ya ịla akọ akụkọ nrọ sịkwa nrọ asị jee butere m ite m mgbe ọbụla akọla ga-adụ unu anya unu wee nwekwara ike ebe unu bụ ndị ebe unu ga-ama unu kwesịrị ịmasị ụzọ nkọnkọ ndị esi agagasị ebe ndị ụmụ nwaanyị na-abịa ya na-esi aga biko egbe nga onye ọbụla anyị ga-alịtu ebe a ka ụgbọala a ga-agadowe ka anyị ngazi onwe ihe ọ sị na taa wa ahịa ngwanụ biko onye na-alịtu ọ na-ebute ngwongwo ya na-akpa ya oge adịrọ ngwanụ kedu Kingsley ngwanụ Jennifer Jessica ngwanụ onye ọbụla ngwanụ
You don't want to laugh why?
Kee nke a ka anyị ga-esi tọ nke a tọ nke mmadụ. Nke a gwụrụ m. Mana nna m, onye mere obodo anyị ji wee kee nke ụta? Mba, nwa m, ọ bụghị ya. Otu obodo anyị ga-akpọ kemgbe. Enwere ozi otu ihe dị ewepụ. Nne m ọma maka ya? Nwa m, nne gị nwa maka ya. Ma oke ma nne nọ n'ala anyị ma n'otu aka omenala anyị si wee dị. Ọ nwere maka obodo anyị wee otu ahụ. Nna m, anụgo m ihe ikwu. Ọ nkọwasịkwara n'ihe ahụ na-agwa m ọkụ. Agụmasị m ga-asị, nkwanye ihe na-ezi oge ezi onye ahụ. Otu ahụ m si gwa gị ahụ otu o si wee dị. Ya bụ na ihe ọbụla nna gị gwara gị, okwu ọbụla nna gị gwara gị, iji otu ahụ gwara gị. Ọ bụgodoro na ị na-asị nkwere. Nwa m, mama m asịkwara gị asị nwa m, ihe m na-asị gị, kedu uru ọ ga-abara m isoro gị asị? Aga m asị gị asị gị nwa m, biko nwa m, mere otu ahụ m si wee gwa gị, maka na ihe okenye nọ na anafụ, nwata rigbodo elu ọjị, ọ ga-afụ mmiri. Nwa m, otu ahụ si gwa gị ka o si wee dị. Ọ dị mma nwa m, jebe na agụwago m, o Chineke mee na ọsịsọ. Ụmụaka kịta na-ajụ ka ajụjụ biko. Anyị erugo ebe anyị na-aga ka nke onye m na-atụpụcha n'ụtọ ya Collins. Ọ dike ka anyị nọrọ ebe eme. Anyị erugo ebe anyị na-aga aka na-ekwu onye nke a na ọ na-ese foto. Bịa Margaret, ekwentị gị na anyị dịkwa anyị. Biko ọ dike ka anyị si n'ebe afọ biko ike agwụgo m. Na Kingsley, ọkwụnụ si ka anyị zuo ike. Anyị ezuo okwu ike ta onye ọbụla na-agba ọnụ ka ụgba. Anyị ezuchego n'ike nke anyị gawa. Unu chekwa ka anyị jewe anyị ejebe ụzọ ite eze aka nwere obere oge anyị ruo ebe anyị na-aga. Ka anyị gawa ka anyị zute obere ike. Anyị na-ewere ndị anwa ego dị ihe dị ha. Nke na ikwu na ike gụrụ m na-azọ m ọkpa. Ịmasị ndị m ndo. Obere ọkpa ọzọ tụ gị ka ị na-etiri mkpu ka ọ na onwe ihe ọzọ. Biko iwe ji abịa sigodi ya foto, isebeghị ya foto, si ya foto ya iwe. Arụ adọrọ Margaret ọ dị ka ihe na-eme ya n'isi ewekwa gị n'ọnụ. Ọ gị ọbụ isi na-adịchọrọ mma, isi adịchọrọ gị mma, ihe adịghị n'ọnụ dị gị n'ike ndị otoro. Nke atọkwa nụ n'iche mana mgbe m gacherukwa o mana a gaghị emebi ihe a na-eme tupu anyị agasị ya njem anyị na-aga wee lọghachi azụ. Gịna nwatakịrị a ọ gịnị bụ ihe nke a? Ya nwoke eji nga akwa onye nke ị na-adakwasịkwa mbịakwa ọgwụgwa nne nwa m ka ị na-adakwasị nwoke gbara ọgwụ gị ṅụọ. Gịnị mezie maka obere ihe na-abụ ibu n'obi na ije eme mkpọtụ ịma nke nwa nwaanyị bụ asa gosigodo ụta adịrọ gị, ọ bụghị gị ka ụta dị, naanị nne gị ka ụta dị. Nne gị nyegidere gị ara nyefee gị oke, nyegide ara arịtọ dị ọkụ. Ọ gbasa gị ọ nne gị ṣé ìyá ẹni kí ló kù ẹ. Gbẹ̀ngà kéèké bu ọ̀bàtà ya ọ̀nẹ́gì ọ bụrụ ihe nne gị nkọ ọdọọlụ nnọọ kadara tiri nyegide gị ara nyefe ego oke. Iwe ọzọ anya n'enye anya ọ dịka obere nwa ikpeazụ mere ka ekita ajụ mmụọ. Gbẹ̀ngà chere ka m gwa gị eziokwu. Anwakwara nwanyị amada ndị a niile fụrụ n'ebe a ntị. Ịnwa anwa soro ndị a etabiri ire gị. Biko ka anyị gaa n'ebe anyị na-aga. Mana ọ dị ike kedu ebe ka anyị kwụ akwụ? Anyị na-agazi uru ka anyị na-aga ọkakọ mma na anyị jidere ebe anyị kwụsị. Gị na-akọzi ọkọ n'isi? Collins,
nke bụ eziokwu bụ na ya bụ ụzọ bịaziri gbanwojuzie m anya. aka na-ekwu ọ na-eme amarịcha nwa ọkwa gị na aka na-ekwube ihe kpọtara ya ebe anyị ga-eme ụzọ ọ na-abịa ekwube ihe kpọtara ya ebe anyị ụzọ foto ị na-akọrọ m na ụmụ ndị chọrọ ịwakpo gị n'obodo nke anya obodo nke amụmụ nwa bụ kachi n'ime ya ọ ndị mmụọ ka ndị mmadụ bụ ihe chọrọ ime gị ya ndị mmadụ na-achọ nwa m n'obodo ahụ onye ka ha dị ọ na ha mara ọnụọ mụ na gị na-akụ n'obodo a fachi nwa m amalife m ga-eme m na-ajụ ndị mmeli gị ihe a ndị chọrọ ịwakpo gị a amagwa onye a na-akpọ Ụkachi n'obodo a amagwa onye a na-akpọ Ụkachi Ụkachi anyị ga-ama ihe mere ndị a anyị ga-achọpụta ebe ọ bụla ha nọkwa anyị ga-ama ihe mere ha ama nso otu a gbanala ọnọdụ isi na nne gị si gaa nata na ọ bụ na m ewetara ite mmiri ahụ o iwe o kwuru ya iwe ebezina ị ga-aga naba o nwere ife ọ ga-eme gị ite ahụ ọkazi ndụ gị ite ahụ ọkazi ndụ gị karịa ndụ gị o kwuru ya n'iwe n'ụlọ ihe ọ na-agwa gị onwe ewe n'iwe onwere ihe nne gị ga-eme ka anyị na-ana anyapụ nne gị akpọrọ bụ ebezi na-agwa onweghị ihe nne gị ga-eme gị otu m Nkoma. Hey!
ma ọ bụrụ ka obere otu ọbụla ọra biko nụ na-ebupụta ka mbụrụ jefu ndị enyi m anya ka anyị maka ga-esileta onwe anyị n'abalị a. Nri ka ị na-ekwu okwu ya n'oge a biko o nweghị ofufuru nri na ọga nweghị nri dị ji nwayọọ jee gwa ha si ha wee ndidi ụtụtụ ka ha rie nri ha nọrọkwa nwayọọ ọkwa ha nọrọ nwayọọ ọkwa ịhụrụ ụlọ nwanne mma ahụ dị ebe a igodo eji akpọbe ya adịrị ime ụlọ anya were ya ji ekpọpe ebe ahụ kpọrọ ha baa ebe ahụ ha nọrọkwa nwayọọ biko kwa biko kwa ụdị nsogbu enwere ike idetu n'azụ ụlọ ka nwee ike tapịara gị ya bụ ụka ọfụma. bịa gawa n'azụ ụlọ bịawa ka m na-eso m ka m mara na ụdị ya ụka anyị ga-atapịara m bịawa. Tetago m ka nọ na-ehi ụra onye ọ bụla ije anyị jere ụnyaahụ o nwetara gị n'arụ. Nwanne m ike agwụgo m ihu ka ijekwa nka m tetazie nnọọ chọọ gị n'aka ekpe chọọ gị n'aka nri. Ahụghị m gị ọ dịzị ka o nwere ebe ịmụ ụzọ gawa. Mba enwerekwa ebe ọzọ mma ụzọ dịrị kama na amanyere m ka m fụ nne m n'ihi na enwere ezigbote nkata gbasara mụ na ya gbasara ezinụlọ a anyị jere nnọọ jekpa n'azụ ụlọ nwere ebe ọzọ m gara. Ọ dị mma mana nwere ebe ọzọ m gara ọkwa udo dị. Udo asị m ka m jụọ ịma na ọ dị afịa arụ afịa barụ udo dị ọ na nkata gbasara ezinụlọ anyị. Joyful. Nnekedu ụtụtụ Joyful. Joy ọkwa eziokwu na ịdị ojii o mana ọ bịaziri dị nke na-acha tọza na-amụke. Ọ dị ike ị nwere nnọọ ike ikwukwe ọzọ maka na nke a na-egosipụta ezigbote ike o zuru n'abalị. Kegonla ahụ dobere ọrụ ọfụma eziokwu. Nke a bụkwa eziokwu maka na ihe anyị kwuru ugbu a chetara m oge m gara obodo oyibo ezuru m nnọọ ike zuru oke ahụ dara m jụụ. N'ezie ọ maka kama na nke kachasị nnọọ mma bụ na ana m ekene Chineke nke bi n'eluigwe na mmasị unu nwere na mbara ezi anyị nọ na ya. Isi mmasị ọ bụrụ dị sọsọ mmasị anụsago m arụ
Babu apa? Babu ano? Ano sa kugo baru? Ini kini pagi ni yang kasih di bawah. Achọrọ m ka ị mara na akwụkwọ adịghị Enugu. Joyful, kedu maka Prudence? Ọ dị ike? Ama na ihe m kwuru n'uche gị banye ọfụma ya maka na o nwere ka ọ ga-adị na nne gị na nwanne gị nwaanyị sicha n'ahịa lọta goteche niile ha zụta abata isi nri onweghị nnọọ ụfọdụ ime ụmụ nwaanyị ndị anyị na ha so bịa ga-eje n'elu ha aka mekụna ihe a ga-emekụ ka onye ọbụla rie nri ụfọdụ anọrọ na-apị ekwentị ndị ọzọ anyị nwere ike anọrọ ha na-eme chekerere mgba achekerere mgba oge aka ọdọ ya ka m jisi ka m ngwa gị ọ bụrụ gị ga-eji aka gị gwa ha ka ha ghọta ịgwa ha Collins aghara nwa chi ka mgbakwu gị iju ese na mpaghara obodo a niile ihe eji mara nne m bụ gịnị o ji nri eme ọgọ ịbatazikwa n'ụlọ a ewu nne m bụ osi ite ya bụ ị na-akọwa bụ ha nọta nnọọ onye ọbụla agbatị okwu ada eme ya eme nkeji one ma onye nne m batara ebe a efu nri adọ n'ihu a erifasịba ozugbo ozugbo na ọbụla oge otito ifuru dem yafu ya Margaret people go na window or go fire for dem biko nna bụ tutu nzuru ya nọ shibapo mmadụ na-ekwu okwu agụ na ka a ga-esi esi nri abịakọrọ akụkọ nka ude na Gbenga na-agụwa kedu nnọọ ụdịrị egwuregwu unu gidere were gwuruo ya n'ebe ude dị ka ọ fọzie nke ịyafu ya yafu chekwere ọ bụ egwu ọnwa abalị ka ọkpụmkpụ ogene kedu ụdịrị egwu bụ ife ahụ na-egwu asachara m ahụ bata n'ime wetu ude ka m tetụgharịa wee na-akwụ Gbenga si m ka ya tee m ude n'azụ nsị anyị etena m onye ofe mmanụ egbu ha nụ kilo buru mbe ke èèyàn fẹ́ fi kéré sí èèyàn kilo buru mbe ememe ọjọọ afọ onye na aka ya dị mkpụmkpụ aka nke m too ogologo nsị ka nyere ya aka ka m tee ude nwa na ememe ọjọọ onwekwu ọjọọ dị na ya aka m na gị nke kogo ka ehi dị karị m mee ka ọra ofe mmanụ ka mgbakwudo gị nya na aka ya dị mkpụmkpụ gị nwa bụzi onye aka ogologo na ka ịfịazie ya mmanụ site na-adazi elu gbada na-adazi a n'ọkụ ya ka njikwa gị kedu ụdị ihe ijere ime na ebe ọ na-ete ude ijelu ka ite ya bụ ude ete ka ọ ka ị jụọ ya ajụ ka ọ ka ịfịa anya afịa dị ka isi bukwu ofu n'ime ndị a ka m chọkwa ime ofu n'ime gịnị ọkwụpụ ka m kọrọ gị ka m gwa gị nke wee eziokwu mba ị na-abịazi kọziri ndị ọha niile na n'ofuru ude gị nke gị njizi wee mee ị na-abịazi gwa anyị na nọ na atụ ite egwu ude nke arụ gị ji wee bụ gịnị nke arụ gị ji wee bụrụ ọrụ edo ọya ka ị na-abịazi ịkọwara anyị biko ọ bụ achọrọ m ya biko ọ na owere ebe a na-ere ude gburugburu ebe a nọ anyị lacha ụlọ akwụkwọ m ga-azụtara gị ma ọ bụ na ude bụ nsogbu achọrọ m ya a na-akpọ gị ma gị ị na-acha ka nọ ka ọrụ eko gekwentị ka m gwa gị kemgbe eri mata m site ma n'ụlọ akwụkwọ anyị ruo mgbe anyị ji bịa obodo anyị enwenugo nnọọ mgbe m bịara ebe ịsachara ahụ na-ete ude wee sị gị ka m pịa gị ude site na-adazi elu gbadaba na-adazi ala bụ oge ịnwa ya achọrọ kwa mebụkwa maka m na-agbachitere go anyị na-eru ha n'ụlọ akwụkwọ iwere ebe ude ya wee nye ya achọrọkwa m ya ozugbo mana Gbenga chedukwa mgbe unu na-eme ya ka ebe Jennifer na Jessica wee ya ọzọ a na-apịla ekwentị ekele ekwentị ka a na-apị ya apị
Ntinyeli aka. Na enwela m aka na ọ bụ efu ihe efu. Mana Tiwalo, no way dị ike isi na gị pụọ kote ude. Amakwa m. Ife nwa m. Anọkwa m n'ime o. Ọ bata n'ime tupu ihe nwụtọ. Ama m ocho iti ime bịa were aka bịa na-eri akakwa gị mma o. Aka na nka gị mma. Ama aka gị mma o. Maka ọ bụ na ọgụ afọ ihe mfọ ama ọkwọ ngụ gbaka ya agụ. Gbaka ya n'ike ama ga-aba nna o. Ama ga-aba ọ ga-agụgbu ya. Mana bịa ofe mmanụ ka esi na-egbo gbenga. Igosigo m azụ aka gị o. Ka ewe na ihe ahụ aka ọrụ okwu. Aka ọrụ ekwensu. Isi ekwensu. Isi maka Chukwu jụgo na nke bụ eziokwu. Ọnụ na ebe a atọgbuo m maka Chukwu. Maka na ofu abalị ka anyị na-ahụgo na ebe a ijiji niile a wee na-eji. Ya bụzi na ọ bụrụ na anyị anọzuo izu ụka ọ na-ebi n'obi. Ị ma na ihe ga na-eme ebe a ga-adị ka ejije ndị ọcha a na-akpọ Titanic. Nke bụ eziokwu. O nwere ihe tọkarịrị ka ezinụlọ udo dị na ya. Mba, nke a bụ eziokwu. Ọ dị ike. Asị m kwuo, izu ụka ọ na-ebu n'obi ịnọ na ngwurube na ọ bụrụ na otu izu ụka aga m achọ ịnụ izu ụka 3 zuru oke. Maka na elekọtago m anya ka nne gị na nwanne gị nwaanyị nke ọma si akpasu anyị agwa. Anyị kwuo anyị mụrụ ya ha esoro anyị mụrụ ya. Ọ bịa na ọdịzi ka anyị woziri anyị ka anyị abụ ofu ngwuru ofu ezinụlọ ahụ. Eziokwu bụ ya bụ ihe na-agbagwoju m anya. Eziokwu nke arị abụrụ nsogbu. Ihe anyị kwuru kịta unu ha asọtụ ọnụ na ya na bụrụ ya akara eji mara anyị kemgbe nna anyị ha ndị be anyị a mmekọ nwanne na nwanne atọgbugo anyị. Efu mmekọ nwanne na nwanne ọ tọgbugo anyị. Nne nọkwa nnukwu ọrụ. Nne ndewo. Na-apụtasị. Anyị kele Chukwu ụbọchị taata. Kele dịrị Chukwu. Enu nwakwa m. Anyị dị mma, anyị apụtala. Kele dịrị Chukwu. Nne. Anyị sịrị ka anyị bịa mara ma ị ga-ego anụ tata. Anyị ga-ego anụ taa. Ọkwa ịma na enwe ndị ọbịa. Kpuchie njọjọ ọnụ ga. Mgbe ejibụ aja kpojupụrụ ya. Ụkachi. A kwadoburu nri izute nke ọma na mgbede ka ọ bịa gote anụ a. Mana ọ ya mgbe mgbata ụgwọ ndị ji m ụgwọ erika. Mgbatacha ụgwọ a niile ha ji m nye m ihe ego bịala mgbede were aka ya bịa gote ya. Nsogbu adọrọ. Mana aka m asịkwa ọ bụrụ na anyị ga-ewetara gị anụ emesịa ndị were ego nne ebere onye ọzọ ebe anyị nwe nọ n'ahụ. Enyela onwe m nsogbu. Anyị ga-abịa n'ụlọ nke ọma ga-ewere ego bịa n'ụlọ bịa gote ya. Nsogbu adọrọ. Ka anyị bịa hụ ntebe okwu. Anyị ga-echekwa. Ihe kwuo ọnụ. Nne biko ewe n'iwe, nne biko nna ayọkwa gị nne. Nke ọma. Ị hụkwara nnukwu nsogbu ike etinye m n'ime ya taa. Agba nsogbu ike etinye m n'ime ya taa. Nne biko ewe n'iwe. Asị m ka nchetakwa gị na anyị nwekwara ndị ọbịa. Mechie ọnụ gị, kpuchie ọnụ. N'ọsọ ihe ma iji ọnụ na-ekwu emewe ilo nri na-ebute nri n'elo na-ekwugheri iricha ịra ha ụna na-anaghị ekweghị nwee uche
ka ịmara ihe ị kwesịrị ikwulu ọnụ na ihe ị na-ama nkwesị ikwulu ọnụ. Biko eweniwe nna ya ọkwa gị, biko eweniwe nne. Onwe gị ka ị na-ayọ, onwe gị ka ị na-asị eweniwe, mana ihe na-agwa gị ewu ị na-ekpokọkwa n'ọsọkwara gị na-emumu ntị mmadụ anụkwala na anyị nwere ndị ọbịa. Ya ewukwula onye ọbụla ya anụ ya o sị gị na ọ nọpụta egwe ya mmadụ maka ikwuo ihe ọbụla i kwutere ihe eji isi gị buru ya ka ị na-ekpokọkwa ọsọ gị na-ekpokọgharị na-ekpokọ mmadụ anụkwala ya. Ka ezi esogbukwa ndụ ọ dị ike na m ntị ọ bụrụ na o nwere ihe na-esogbu gị gọọ nke ama ka a ga-esi anyị ekwesịrị ịbịa ebe a. Kezi nke bụ na anyị ekwesịrị ịbịa ebe a. Iyi na-ekwu eri mgbe 1 elekere gara aga ka ị ka na-ekwurịtakwa dị. Ke bụ nsogbu gị? Nna m, ezigbo nsogbu dị o. Nnukwu nsogbu. Nnukwu nsogbu. Nke bụ na ezigbo nsogbu dị. Makwa akpa nkata. Maka dị na anyị nọ bụ unu. Hapụ ya anyị na-akọ biko onwe ya dịka na ezigbo nsogbu dị. Onwe nsogbu anyị nọ na ya biko. Collins gaghị aghọta m. Chetekwara ọgwụ akwanyere m n'ije a. Ezigbo nsogbu dị ọdịike. Ihe anya ugbu a hụ na ịgụchara nnọọ egwu dịka isi mara agụ nke ọma. Ekene dịrị ukwu Chukwu na ịma agụ. Ọ bụrụ na o nwere nsogbu dị dịka isi kwu, ị gwara m na ọ bụ ihe m ga-etinye aka ka anyị ga-anụọ ya ka ọkụ. Etinye m aka m ozi. Anyị sị ka anyị pụta n'ụsọ ebe a ka anyị nọrọ nnọọ gbazuo onye a. Kedu ihe na-atọ ga-amụ na sị ka anyị nọrọ ebe a bịa gbazuo ọ na-amụ amụ ka ịbazu ọkịta ka m bido ịma gị ka ọ taa ka mma gị. Kedu mbọsị bido ịbazu? Bịa. Kedu ife m pụtara ebe anyị mee? Anyị bụ ịnyụ mamịrị. Unu enwe ike inye anyị ohere ka anyị nyụọ mamịrị? Ọ dị mma. N'ọnụ nwa obodo. Nwa ọzọ ebe ọzọ n'ofu n'ọnụ ga-anyụ mamịrị ọ naanị ebe a. Anyị na ha ohere ka ha jee nyụọ mamịrị. Gawa n'ụlọ jee nyụọ. Ọ bụ ọnụ ebe a ka anyị nyụọ mamịrị. Odike hapụ kenye ndị a ka ọ kakwu mma ka anyị jee n'iro jee nọ n'ebe ibe anyị nọ ka anyị jee hapụ ndị a bịa ka anyị jee n'iro nweta onwe anyị. Hapụ kenye hapụ ndị a ngwa Collins ngwa hapụ ndị a Collins ahara nwa. Hey! Ụmụaka dị okwa ihe a taa biko were ihe a buchie ụzọ m si aga. Enwere ebe ọzọ afọ a ga-edewe ihe na-abụrụ n'ụzọ m si aga biko. Kedu ihe dị ihe ka dochiere m ụzọ ọ dịkwa mma? Bịa. Nwa na-ene m ihe a. Ezigbo nwaanyị mara mma. Ọ na-abụfu gị otu obi a na-asọ m ụtọ. Ọ ga-adịrị gị mma. Ịma na ọ bụ nwaanyị makarịsị ibi ya. Elewe ukwu egbu egwu. Nwaanyị mara mma. Ịma na ka anyị na-aka nka ka mma gị na-apụtakwu. Ọ kpatara ji asị na enweghị nwaanyị dịkwana ka gị n'obodo a. Ọ bụrụkwana m ka a ga-ekene ọkwana di gị jere n'obodo ọzọ fụ gị nụta gị nụtara anyị gị ka a ga na-ekene maka na ọ dịrọ fecha fecha iwe ezigbo nwaanyị ka ị na-aka nka ka mma gị na-apụta na-achawapụta anyị na-afụrụ n'anya. Ọ ga-adị gị mma.
Ọ dị afịa ka isi ihe a. Nke na-ejezi ahịa ugbo n'ugbo na ọ dịkwa mma. Ọ dịla mma, ọ ka m siri chọọ ya, ọ dịla mma. Ọ dị mma. Mana iru ada atọkwa ga-amụ arụ ọ dịkwa ya. Ichie nsogbu adịghị, isi nsogbu adịghị, arụ dị m. Ọ dị mma. Isi nsogbu adịghị. Ọ dị mma. Ngwajen Igwe nwaanyị gbachapụrụ. Elewukwu egbu ewu. Nna m nwaanyị otu obi a na-atọpụta. Nene nwaanyị gbachapụ. Ị na-ewukwu egbu ewu. Otu aka nwaanyị si adị na nwoke di efu ya obi a na-adị ya mma. Ụmụ nwoke ibe na-erigo ihe dị mma. Gosi m ihe m ji bụrụ ọkwa na-agụ agụ m ga-agụ egwu nke m
cakes. Original dancehall. Why you not be smart? Baby, one is loaded. Just wanna spend it on you. Just wanna pop it on you. My baby, it's a Friday night. This girl me no feel alright. Me no push, me no take a mind. Me no think this girl me no feel alright. It's a Friday night. Me no think this girl me no feel alright. Me no push, me no take a mind. Me no bad man cheesy. I don't say me no send anybody cool. Say me the rest back crazy. They just say me no fear anybody. Sexy girl, she want make me feel alright. Say this girl, she want turn up the light. I got the power and I got all the might. So me turn up the stage and me turn up all night. Who be the bear when they wine like a maga? Say bad man to ask them, so who born the bad maga? So me tell her say your mother and your father be the maga. So me tell her say your mother and your father be the maga. It's a Friday night. Me no think this girl me no feel alright. Me no push, me no take a mind. Me no think this girl me no feel alright. It's a Friday night. Me no think this girl me no feel alright. Me no push, me no take a mind. When that thing me, they make me feel alright. Take this girl, she the boss of my mind. That the girl, she want turn on the light, yeah. She want turn on the light, yeah. On the low, shake that thing on the low. Now you they drive me crazy. The back I gone crazy. Check out the water bum bum. See this girl, she a little dum dum. Buy and buy seed on the shop up. Chop up. Ooh, me want push. See my baby girl, she want push, push. I like the move, cause you know why he ain't too good, good. See this girl, she be bad as yeah. The way she dance, she be bad as yeah, bad as yeah. Your dance the step, baby, follow me, make we count the step, round the step. Cool, it's a Friday night. Me no think this girl me no feel alright. Me no push, me no take a mind. Me no think this girl me no feel alright. Cool, it's a Friday night. Me no think this girl me no feel alright. Me no push, me no take a mind. Listen, that kind of plenty here we dey do. We just a cool road, that is just the truth. Step on the good, you go know. I'm on that is just the truth. Just like the Baja one day, baby, one is slowly. Just wanna spend it on you, wanna pop it on you. On the load, now you they drive me crazy. I'm a smart one and we crazy. Aye, we keep it blazing. On the load, now you they drive me crazy. I'm a smart one and we crazy. Yeah, we keep it blazing. Yeah, it's a Friday night. Me no think this girl me no feel alright. Me no push, me no take a mind. Me no think this girl me no feel alright. It's a Friday night. Me no think this girl me no feel alright. Me no push, me no take a mind. It's a Friday night. Me no think this girl me no feel. Nhà đã đừng ngon mồm to hả? Út bụi đồ đó hả? Út để. nne batado no Bakano. Ikpo no dị na da. No. Ihe na-asacha efere n'ime nwa mara nwoke. Nne. Ihe mara ese bụ ka ego isi. Nne. Onwe jebe nwanne m nwa. Isi a na-eti m ka ego isi ọsọ mba. Ntaga aka mma. Nke a kacha mma. Ya wụ mkpụ. Bụ ndị ji ego. Bụ ndị lọlọ. Iji na-ete igbo eze nka. Akọzikwana aka ego isi. Nke ahụ dị ozi. Nne m. Nenenya otu aka. Ọ bụghị taa dị eta. Nwa m ka aga zụtakwa gị mgburi. Mkpụrụ nke a na mma mmezi isi ọzọ. Egburu ya ụmụ isi ala gị. Mana ebu lọlọ. Ihe okpu ndị lọlọ na-ekpu. Okpu ndị chiri echichi. Bụ ndị nwunye igwe. Bụ ụmụ igwe. Igburu nka. Sawa nje. Lọlọ anyị mara akpọ m. Ọ dịta ka nne m sakpọ m lọlọ mgbe m pere mpe. Mgbe m na-etonete.
ụna akpọ m lọla akpọ dịka ihe egwuregwu mana mechaziere m ozikwa lọla nwa wee nụzi onye tiri echichi ebe ọ na ndị nsọpụrụ awụrụ nke m anaghị asọpụrụ m ebe niile ịtakọdụkọ n'ebe nne m ya bụ na nne gị na-afụ n'ụzọ eme aghọta nne m na-ahụ ụzọ nne m ọ gịnịkwa dịkwa na mma soro nna mmanya na-ewute bụ na nne m a na-akpọ m ihe na-etu m aha dị iche iche a nọzi ndụ ka onye Chineke na na ndụ ka ọ nwee etu m si wee zabanye ahụ kpọọ m nne m ikwu okwu nne gị ọzọ ozugbo maka na ị ga-adị ndụ ka nka fọ ụmụ gị ma ụmụ gị n'ugbo nne m ozugbo ma akwa ka ya ichi bụrụ ọya nne m mkpụrụ nke ma mmiri isi ọzọ emebe isi ga-emezi gị ikpu na ndị mmadụ ya ga-enene ya ka gbara ya nkiri ije na nke a ọya nwa ọyọrịma ego ọma ọyọrịma ebe a ka unu nọ ịbụkwa agwọ onye ọbụla afọ gị nwa onye a na-akpọ Kingsley onye agbawa ọsọ kịsị ịbụkwa agwọ ogirikwanụ anyị nwa nọrọ ebe agụ na-achọ igbu anyị gị nọ igi nwaanyị nọrọ ebe na-ata achịcha na mamịrị ewu mba m ga-abịa mmanya egodo n'olu ka iso m pụta were bịa soro nta achịcha na m pụtara ebe a ka m nweta onwe m na enyi m nwaanyị ka anyị nweta onwe anyị na uwe ọkụ na-eme anyị n'ime eburu onwe gị dabata ebe kemgbe anyị bịa ebe a ma mgbe ụfọdụ ndị mmadụ si na-agụ owu nnukwu mbọsị ikweta na achịcha na mmiri atụrụ dị n'akpa gị ka m jee bute ekwe bịa kọrọ gị na m vuru achịcha n'aka m